Igbo bụ Igbo. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ọkwa nwa unu nwoke. Ma bụrụ nwanne unu. Ike njika. Nwe ihe anyị Chukwu. Nwe ebe anyị nwe ogushi nwe elele nwe ọmụchụrụba. Abụ m onye Eberi ọmụma. Abụ nwa afọ ala Eberi. Eberi ugo mụrụ nne. Eberi eji eshi agụ. Dịka ụmụ mụrụ nne chekara nụmụrụ. Ndewonu. Asịrị m nke onye chiri ya zelu. Igbo bi n'ụlọ na Igbo bi n'ama. Ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taa bụ ihe gbasalụ ndị mmiri. Kedu oge kwesịrị ka mmadụ jee na mmiri? Okay? Kedu ihe mmadụ kwesịrị iji jee na mmiri? Kedu ihe kpatalụ na mmadụ kwesịrị ije na mmiri? Onye kwesịrị ijelu mmadụ mmiri? Okay? Dịka m si kwuo okwu na nkụzi mmelụ n'oge gara aga maka ihe gbasara ọgbanje na ije na mmiri, m kọwalụ na anaghị arụ ọrụ ọgbanje na mmiri. Nsị na m etinye uche ka anyị tụgharịa uche n'ihe gbasara ọrụ mmiri n'ụbọchị taa. Mmiri erika. Mmiri zuru ụwa ọnụ. Mmiri nwere principles. Mmiri nwere rules. Forget the fact that now, because na anyị hapụrụ omenala na ọdịnala be anyị wee jebe ụka. O wee mezie some persons wee melụọ mmiri nọ n'obodo. The highest group of people na-attack ndị mmiri wụ amụsụ. In every community, ọdịnala ha na-adịrọzi ka o kwesịrị isi dị. Ndị ọjọọ na-abịa waxba stronger in such communities to subdue the land, the spirit of the land. Maka ebe ọbụla amụsụ adịrọkwa njọ, depending ihe onye ji maka ya wee jee. Asị m nke onye chili ya zekwalo. Mana ọdịnala ka m na-ekwu maka ya taa n'ihe gbasalụ ndị mmiri. Igbo, ala Igbo, ndị ichie be anyị na ndị mmiri nwere nkwekọrịta. Ndị ichie be anyị, anaba anyị na ndị mmiri nwere ọgbụgba ndụ. That is why what makes up a person wụ anabe nne ya na ndị mmiri. Onwe na mmadụ bịa sị mmadụ niile ya wụ ndị mmiri. Nsị ya ka njugodu gị mmadụ niile ka mmiri dị n'arụ. Asị m yes, nsị ya den mmadụ niile bụ ndị mmiri. Onye ọbụla bụ ndị mmiri bụ onye mmiri. Ma ọ na-ebiazie ajụbazie ese kategori gị, oke akpọrọ gị, what you were called for. Mmadụ ncha niile wụ ịbịa na school, mmadụ niile bịalụ school na-enwe first class. The answer is no. Mmadụ ncha niile na-enwe second class. The answer is no. Mmadụ niile na-enwe third class. The answer is no. Mana o nwere ndị na-pass, nwekwa ndị na-efelu, nwekwa ndị na-enwe carry over, nwekwa ndị na-enwe first class, second class and third class. Ọkwa ya? The answer is yes. Otu aka ọ sị dị n'ihe gbasalụ mmiri, o nwe grade by grade. Mmiri nwere grade. O nwe ndị bụ nke ha wụ ife mmiri. O nwe dibịa na-enwe call ịlụ ọrụ mmiri. Do you know that o nwe dibịa ọ bụ na ego sọkwa gị nye ya n'ụwa, onwe ihe ga-emeketa ya ka ọ baa na mmiri jee alụ ọrụ gị ọrụ mmiri. Ọ shọkụ gị? Maka gịnị? Maka ihe ha mego. Ndị mmadụ na-emelụ mmiri. Gịnị mere m ji kwute okwu imelụ mmiri a? Because o nwere group anyị na-ekwu okwu. O nwere nwata nwaanyị jelu na mmiri jee gbuo ọbala na mmiri, wụọ ọbala n'ime mmiri.
mfe ya tie nsị nwaanyị a young lady nke nwajelu na mmiri jee gbuo ọbala wụnye n'ime mmiri. Some people apụta ebe a sị what is accepted or what is not accepted in your place may be accepted in another man. It's a lie. Mmiri wu universal ka ọ mmiri wu the same thing ka ọ mmiri nwere nsọ. Mmiri wu nne, mmiri river wu nne ka ọ mmiri wu fruitfulness, mmiri wu purity, mmiri wu amaghịzị ka mesi wee classify. Mmiri is all about purification. Mmiri na-asọ ọbala. Ndị be o nwere ike ọ bụ na ndị be nna gị emelụgo mmiri be nna gị. Go and do that research. Go jụọ ese isi mbido mmiri anwa ka na-egbuli ya ọbala. Mmiri na-asọ ọbala nsọ. Ịma mgbuli ọbala na mmiri. The highest you can do iwere ọfọ iji alụ ọrụ mmiri ịgbagote n'enu ana. That is the best you can do. Ịgbagote n'enu ana igbuo ya. But what is the essence of ije na mmiri gbupụ ọbara na mmiri? Ịchọ na igburu mmiri gị anụ ịnọ na be gị kpọọ ha oku. Ọkwa ha nọ na be gị ma ha nọgoro na be gị ịnọ na be gị kpọọ ha oku ha ya bịa welie. Adịghị egbunyo. Even na mmiri anwa itinye da n'ite itinye na ọkụ nọ na be gị, you dare not gbunye ọbala. You can't even put another water that is not from that your river. If you want another river waiting nearby, you will have problem. Some of you know this problem now, but you don't know where your problem is coming from. You just kute mmiri from another river. Tinye n'ime ọkụ gị, tinye n'ime ite, dedi ya na be gị. Peradventure that mmiri anwa adry ya n'ime ọkụ. Ise mmiri adara igokwa n'ime ọkụ, iwe je kulu mmiri another maybe borehole, mmiri borehole, or je kulu mmiri ọzọ wee gbanye n'ime ọkụ anwa. Ị na-akọsụla onwe gị serious harm. Ị na-eme onwe gị ajọ ihe. When dealing with ndị mmiri, a na-adịlị ha very very careful. Ị hụrụ mmụọ ọbụla akpọ gị asị, ndị mmiri nabata gị. You still have grace to be saved. Mmụọ ọbụla ọsọ ya n'ụwa akpọ gị asị. Mmụọ ọbụla ọsọ ya n'ụwa chụba gị na ọ ya egbu gị, na ọ ya eme gị nta, na ọ ya eme gị imo. Mana ndị mmiri akpọrọ gị asị, ndị mmiri anabata gị, you can be saved. Mana ndị mmiri kpọ gị asị, ndị mmiri kpọ gị asị, you are gone. Nobody can save you under this planet. Nobody. Onwe ya save nwu gị. And that is the problem some people are having. Ndị mmadụ na-enwe accidents often now because of some dibia solo olufa. A lady came to me. O si Lagos wee gbadata agwụ ya sị ya bịa lụọ ọrụ. Ya bịaba ana Igbo bịa lụọ ọrụ. We met online. Wee anyị ekwube at a point o wee bịa. Wee jụgasị anya ka o si lụgasị ọrụ. O wee gwa m na ọ lụgo ọrụ mmiri ya. Wee sị ya wow. Ka esi lụọ ọnya. O wee gwa m ka onye anwa si wee gbuo dị anụ, ka a si wee kee dị anụ, weli ya wee sie nri ndị mmadụ erie, etinye azụ na ya, gbuo ya, esie rice, eweli ya sie rice, ewelu sọm ya anya na mmiri, ewelu sọm tinye n'efere, eme onye na drọp ọnya n'ime abalị. Nsị n'ime abalị ọsị m unu gburu dị anụ na-erie ya nụ, ọsị m nsị oke festival ka unu je eme na mmiri nụ. Na ọ bụrụ sị n'ọlụ mmiri ka ije lụọ na ije eme festival na mmiri, unu je gbuolu onwe na anụ unu ya ata. Ọsị mba na o jeje setụlụ ọdị mmiri ya. Nsị ọdị mmiri gị ọ nọ na mmiri anwa, onye ebe bụ onye a ọkpọ okwuo, nsị ka ebe onye obodo ịbụ okwuo, ọbụna ha tele aka. Kedu ihe mere ị na-ejero na mmiri gị? Ọsị m na ya mara na esemokwu dị na befa, so she couldn't go there. Okay, wee lụzie anya, you need a shortcut. Ọsị m nsị ya kpebe ekpele yọba Chukwu ayịyọ ka ego bịa gị n'aka, ka ị nwee ike lụọ ọrụ mmiri a, dozie agbata nga na ndị mmiri before they will come back. If they come back, they will give you accident. Accident ka a ga-eji wee pịajie ego ụkwụ. Ọsị m nsị ya ụta ngwalụ gị ya ka ọ dị. They will come with accident.
ime ife mere ife ọsị m mba nsị na ijego melụọ ndị mmiri gị ijego melụọ mmiri and the highest ndị ga-akpọ gị asị n'ụwa a ọbụna nke ga-agwụ bụ ndị mmiri imelụọ mmiri lesen imelụrụ mmiri na Asaba iche na ọsọsọ mmiri Asaba ka imejọlụ iru Cameroon mmiri Cameroon ga-ejide gị maka imelụgo mmiri na Asaba. That is why some dibias anaghị eje mmiri onweghị ụgwọ ya akwụ ha n'ụwa ka ha jeelu gị mmiri maka gịnị ha emelụgo mmiri melu osimiri ji erizi ndị mmadụ mmiri na-erizi ndị mmadụ na anyị nube ma dibia jele ịlụrụ mmadụ ọlụ mmiri osimiri erie ya the person was not properly informed because o melugo ndị mmiri o need ijeje reconcile ya with ndị mmiri ihe ọha biko mede ha obi before ọkwụ ya kpa na mmiri. In the process of ịlụrụ gị ọlụ ha emelụ ọlụ gị ndị mmiri gị na ndị mmiri anọlụ n'ilo you are gone. ị nwere ike any small thing kpam ebe a na mmiri ịlaala accident here and there accident and I say wicked people witch people onwe hebere ka wicked sometimes anyị nwere eji aka anyị akpata ife na-eme anyị. Kedu process a si eje na mmiri ịgba afa agwa gị ihe ihe eme niile eje na mmiri ịkaba arụ dozisie ihe dị n'elu ala bụ problem ị nwere ihe ọbụla bife na-amụrụ gị ụchụ idozie ya ịdịgo qualified ije na mmiri. Ịkalụ mmiri gị agba a na-akalụ mmiri agba you don't just go ikunye ụlọ ije na mmiri just like that no ihe akalụ ndị mmiri gị agba. Ana m abịakwa ụbọchị dị ụta ana m abịa na mmiri neke ife nna adị ime na mmiri for example na iche iji ịkwụ ngọ na mmiri ịkalụ ndị mmiri gị agba ọnọdaten ịgbaba afa malụ mmiri si na ya. You can't go to any river because na-eche ịlụ ọrụ mmiri. Onwe ndị bụ na ha bịa ha ejebe river Niger ma mmiri ha abụghị river Niger. Ịchọ ije na river Niger because nọ nnukwu osimiri ka ọwụ nke anwa dị iche ịkwa ibu ịkpọ Niger na mụ bịara ịkwatalụ gị ibu ibunye Niger nke ahụ dị iche mana ọ bụrụ ịkpọ ndị otu gị ndị mmiri gị iweja dọbịa na Niger waras mmiri be nna gị ijebenya mmiri anwa bụ mmiri si na ya bịa ụwa ijebenya ịkpaba aka ebe a ijebe dị eje ihe nwe problem you are bound to have problem. Ịgbapụta first ị ya agba afa mmiri gị malụ mmiri si na ya bịa ụwa. Some people na-achọ ịgbagoro ha mmiri ha sị mba na obele mmiri ahụ ị na-ekwu kịta bụ obele mmiri ije ọ na-anọ mmadụ n'ọkpa mba o nwere nnukwu mmiri nọ na mgbada nnukwu mmiri a ka m si wee bịa ebe a ka m na-afụ onwe m ana m alọ nlọ n'egwu mmiri. Adịghị eme mmiri nọ mmiri na-ebe mmadụ n'ọkpa ma ọ nọ mmiri ifuru nke ahụ na-ebe n'ọkpa na aka na-esi ike ịbịa na mmiri nwere rank. Ifuru mmiri like I said before mmiri bụ universal something ka ọwụ mmiri nwere rank. Ije jụọ ndị maalụ maka ife ha ya akọwalụ gị mmiri nwere rank ọ bụrụ by how big the river is that makes it higher spiritually. Ihe onye metara can do or can tell ka ndị kwuru okwu si kwuo ọ rank mmiri ọsọkwa ya bụrụ mmiri na-ebe na mkpịsị ụkwụ gị ọ bụrụ na mmiri ahụ bụ nke gị go there that is where your future is. That is where your luck is. Go there and do it. Echebe nọ ntịla agbatalụ gị afa mmiri gbara agba. Some people na-agba ha ebe ọ sị no that one is too small na just small river na that big one wey dey our backyard na ịma wan go ijechia na ijechakwa ịnachi azụ bidokwa n'isi. Ịgba afa mmiri gị i wee gbaa afa kedu ihe ha chọrọ from you i wee kwakọọ ọnya ije onye ga-alụrụ gị ọlụ mmiri. Sometimes I'm na-agwa ndị mmadụ sometimes ị ga-eji nwụkwa aka gị lụọlụ onwe gị ọlụ mmiri. Ị ga-eji nwụkwa aka gị lụọlụ onwe gị ọlụ mmiri. Ọ bụrụ mọs na ọdịbịa ga-alụ ọlụ gị. Ine na-anọ ihe ị ga-eji nwa aka gị meelu onwe gị you go ahead like mụnwa wajirija mmiri mụnwa ji aka m lụọrọ onwe m ọrụ mmiri mana ọdịbịa gbatara afa gwara m sị m na ka m mesi lụọ ọnya na mmiri ọ bụ na ka m mesi je na ka m mesi mee ya otu ahụ ọ gwara m ka m sikwa wee jee mee ya wee nata
everything are they in perfect order. So for you to understand, I'm not telling you this because na-achọ nke m ịbịa ka ị wetelu m ego ka m jee alụ ọlụ gị ọlụ mmiri. No, but I want you to know the right steps to take when it comes to river walk. Nwaanyị dị ime anaghị aga na mmiri. Ekwena ka nwaanyị dị ime rụọ ọrụ gị ọlụ mmiri. Mmiri erika. Nkwube nsị ka ekwube ihe gbasara mmiri chi ga-eji chi ga-abọ mana ka anyị were ya step at a time. Mana ihe m chọrọ ka anyị jide aka very very vital na okwu anyị bịalụta awụ anaghị egbu ọbala na mmiri. Ị gaghị ete ime without ịkpụ alụ abortion na ikpochi onu n'iwe ijebe na mmiri ndị mmiri ama nza gị maka ibu aka ọbala. Ị gaghị emebi mmụọ nọ na be nna gị gbaa ọfọ ọkụ mebisi ife nọ na be nna gị ibulu ọrụ akwụ ijebe na mmiri sị ka ndị mmiri za gị ha gaghị aza gị. Ibulu ihe mmiri ịdọbalụfa na mmiri ọ bụla ọkụkọ ọ bụla ewu tụnyalụfa na mmiri. Some people na-abụ onwe ndị na-abụ njelu ha ọlụ ewele ewu maọbụ ọkụ tụnya na mmiri. Onwe ndị na-adị arụ ọchị je webe ọkụ webe nke onye asị negonu see the goat wey put am they never even take am, they don dey rush am. They say consign you don't do your work, don't do your work. Ka anyị nawa bikonu ka anyị dozie ụzọ anyị otu anyị na-anachie back to ọdịnala ka anyị mee ya n'ụzọ ziri ezi so you start having fruitful journey, not stumbling blocks. Start building stumbling ndị ụka m chebe anya ọchị. Like I keep telling people, ọdịnala abụrụ ọgwụ. Maka ndị mmadụ na-afịa na asị na mmadụ na-eme ife ọdịnala asị na ọgwọgwọ ọgwụ. Ọdịnala abụrụ ọgwụ. Ọ nwere onye na-eme ọdịnala mana ọ naghị eje ebe dibịa ka ọ gwọọla ya ọgwụ. Mana ọ na-eme ọdịnala and it's going well for that person. Ka anyị dozie onwe anyị. Ife ije na mmiri kpụchasịa onwe gị pịachasịa onwe gị mesie all the necessary things ihe eme n'enu ana ife ijeba. Mmiri wu kingdom of his own. Mmiri bụ word of his own. Mmiri nwere principle. Mmiri na-emelụkwa mmadụ arụ. Mmiri na-egbukwa mmadụ. Daalụ nụrụ nne. Onwe onye ihe nkọwalụta na-edoro anya na-ewu dibịa ma ọ na-ewụrọ dibịa na anya n'igwe okwu ị ya ahụ nọmba dị ebe a call me. Ekeneke m Chukwu rinne na somebody like anụ fee ngene okwu dịli onye so ekeneke gị ekenekwara m ụlọ asị Nnewi isi ụlọ asị Nnewi ekenego m unu kenekwa ọyị nwoke Ikenga Nedo. These are people. Ikenga Nedo is a friend of mine. We started the journey together. Anufengene onye mmụọ ọga m ka ọwụ. These are people that has helped me in this journey. I am sharing this because I did not pay to have this knowledge. Some people will sometimes see what I'm doing as I'm doing it for fame, I'm doing it for money, I'm doing it for other. No, I'm doing it so because I don't belong on a group ifele na-eme. I don't eme ifele. I don't belong on a ndị ọbụla emesi achịkwa ọcha mgbe akwabịa ha emo. No, I want us all to be up and doing. Ka ụka gbaa ọsọ n'ala Igbo, ka ndị ụka gbaa ọsọ n'ala Igbo ka nchọrọ. Onye chọgodo ime ụka, ifuru tas emezi ya n'obodo oyibo, ịmantinye speaker outside, you do the church in your apartment. Otu aka nchọrọ ka ha na-emezi ya n'ala Igbo. Ka anyị nwee freedom of worship, pure freedom of worship. Daalụ nne. Ụbọchị ọzọ ka anyị tinyekwuo ọnụ na ya na onye ihe a na-eje na mmiri eme. Okay? And ka a si eme ya. Because ihe a na-eje na mmiri eme urukwanụ nne mana ọ bịa ka anyị bujisi anya na mbe otu o kwesịrị isi wee dị. Daalụ nọ. Ụbọchị nta ka anyị chọọ n'Owerre nchi. Daalụ nọ ya gazie.